enwe video nkiri ana-asị na ofu onye nsogbu ndị isi ọchịchị na Nigeria nwere $67 billion na bank dị na America. Ụfọdụ asị na Trump bido ebe ahụ. Ọ bụrụ na Trump kwuo kịta asị na ego a niile ndị Nigeria zukọtachara na a ga-eburu bu echeta azụ etu esi ebunye anyị nke Abacha nke o dewere anyị mgbe ahụ etu a na-anọkọta eme ihe na ọ bụrụ na nwoke ma Trump ma na ihe gbasara anyị na-emetụ ya n'obi ya biko ya bunatawa ego ahụ ana ọ na-ebunata ya mee ka eshọn na ihe kwuru ka a ga-eji eme n'obodo ga-adị mma nya obunata ya onye ụnụ ya dị make eshọn ịma na ebunata ya ikekwe n'aka n'aka ọ bụ na isi ha eji na-egbo wee bịa ọ ma na-egbo ọnụ ọ bụ na ha bịa agbanagodo enenu te na ife unu emere ihe unu emere ha ma na-achọ ka ebia na fe echeru ba ya dị mma mana ọ bụ na isi ha ụlọ ọnụ nkịtị bịa ndị be anyị nwere ntị ike ọ dawakwa ka ọ na-adawa maka na ọ bụrụ na ị gaa na soshal midia ugbu a ihe ọbụbụ anọkọta ofu onye amụ nke n'ihu dapụtara ọsị na ndị Igbo na-aṅụrị maka na Trump siri na a ga-abịa ịgba ndị na-emebisi ihe na be anyị na a ga-eburu egbe bịa na be anyị ụfọdụ asị na kedu ihe anyị ji atinyebeghị ọnụ n'oge mmemme a anyị na-eche n'ụka anyị fụ ebe ajị dị n'ime ga-etoga mana etu ọ dị ugbu a ihe kpaliziri anyị ji sị ka anyị tinye ọnụ tata bụ na ọtụtụ ndị mmadụ ekwe na begidewe ndị Igbo ka gasị na ndị Igbo wee siri Trump nya ahụ ihe na-eme na Naịjirịa ka gasị na ndị Igbo wee siri Buhari na ndị otu ya ndị chịburu tupu onyanwa na ndị na-achị ugbu a ha na-efere anya ka a na-egbu ndị nke Chineke ya bụ na n'ụbọchị tata anyị wee sị ka anyị tinye ọnụ na ya bụ mba Trump bara maka na ya bụ mba Trump bara ebute n'inye nshi n'akwa ọtụtụ ndị mmadụ anyụọ na nshi n'akwa ha ugbu a ụfọdụ ahụ ọkwakwa na-eto a ga-esi gakwuru Trump ga yọọ ya biko ekwuwene ndị a ga-akpọta na ndị a na-ama nkpọta ụfọdụ asị kpọta Emeka anyị ọkụ ụfọdụ asị kpọta nka enwere ma pastọ nso m nụrụ na ọ na-akwado ọ na-etichasị baịbụl ọ ga-eji soro gasị ihe na biko o wee bụrụ na o ruo na mgbe anyị ga-asị ọ gịnị na-eme na soshal midia ugbu a na-eruo ndị Igbo ka akpụ n'ọnụ na ndị Igbo na-aṅụrị maka na Trump siri na ya ga-abịa ịgba Naịjirịa na a ga-ebu ngwa ọgụ bịa Naịjirịa epetike iso na ndị afọ na-asa afọ na Trump n'ịma na Trump ya nwoke ụda anụ ntị egbe ahụ si na a ga-ebu bịa egbe nke ha abụghị na egbe cham mbụ mmụnwa ya ebuzo na-egosigasị ebe a jegbe egbe mba a ga-ejidekwa gị n'ikwu nke ahụ ọgụ aga gosi ebe a ga-aga igbe egbe o nwere efuru karịa gbabe nna m o kwesịrị anadịghị maka ha bịara ka edozi obodo anyị ka ọ dị mma ha nọ ebe ahụ ha ga-eji satịlaịtị fụ ebe ha na-agba ha jisi ike okwe eto o si gafee tụkwa mana ba ya dị mma mkpokọta okwu bụ na isiri Trump bịa eziokwu otu echi niile ya bụrụ m egbe bịa n'otu echi niile onye a dịghị patriotik na ya bụ nsogbu m ọ dịghị patriotik chaa aghọta m nke ahụ mana ihe anyị na-ekwu bụ kedu isi fụ ya bụ ihe o teere a na-ekpe ekpere si Chineke zọwa amee ya ka mee n'ụzọ elekshọn ka a mara ka obodo ọ ga-adị mma kemgbe a chụtụrụ Goodluck n'ọkwa ọchịchị bụ nke ọ bụkwa ndị Amerịka so tinye aka ahụ kemgbe ahụ anyị na-ada n'ụnụnụ na-aba n'ụnụnụ na-abazi na ụnụnụ nke ndagwurugwu nke onyinye ọnwụ o wee ru kịta nwoke isi ike bụ Trump wee kwa ụkwara onye ọbụla wee na-eti baba ụfọdụ na-ama nshi na anyụ mamịrị n'akwa wee sị kedu etu isi fụ epechike ndị Igbo Ugwumba ndị ekene m ọnụ ihe nke bụ eziokwu bụ na-abịa n'ime obi anyị ada atọ okwu eze anyị na-ekwe ka ọ dị ọ bụrụ na ọbịbịa ndị Amerịka ga-eme ka price fuel anyị dị mma ka e wetakwara anyị maka mbara m ohia na-abịa ime na asị na ịbịa zọ ndị Kristian bịa bụrụ na ịbịa zọ mineral resources dị ebe mara amahọ bịa bụrụ na ịbịa zọ fuel anyị mara amahọ nke anyị na-ekwu bụ ịbịa zọ ndị Kristian ka ebidogoro na nke ekwuru asị na ma amahọ nke ha na-abịa nke ọ bụla ha na-abịa ha bịasie ike ihe na-ekwu bụ ka be anyị dị mma because everyday ha na-emebisi price ife a na-aga omezi ife ihe ya sị na-etekọ ya echi niile igbu mmadụ bụ etetọra na ụtọ igbu ya ajụ ese egbu oge iweta maka igbu gwara ejebe nga so ihe na-ekwu obodo atụ na ha bịa ihe mana banye ya dị mma edozie onye ọbụla ezuo ike epetigo mana ifunu gị ebe ndị Amerịka gara gata ihe dị mma ma ọ bụrụ na anyị buru n'obi na ha gaa na Libya Libya gasa Afghanistan
n'ọtụtụ obodo dị iche iche ndị Amerịka ga na n'ụdị a ha si na-aba mba na ha ga-eme ihe na wenugoro ebe ha gara gata ihe dị mma ka m afụgboghị mana o nwere kịta ihe ificha ya eme na Naịjirịa mete nke dị mma ọ bụrụ ka ndụ anyị dịrị ka na-ekwu ya ọ dị ka onwe ihe ya eme na Naịjirịa kịta etu ihe si aga na mete ka ọ dị mma ha kwụsị igbu ndị Igbo kwụsị igbu Christians kwụsị igbu onwe anyị ọ dị ka onwe ihe ya eme mete ọ dị mma mana n'ofu ihe ngụrụ ekwuru sị na kamgbe onye nke a batara na-enwebeghị ihe ọ na-eme iji gosi na ọ chọrọ ka ya bụ ogbugbu kwụsị maka ebe anyị nọgodo bụ na ogbugbu hapụ ndị nke a na-ekwu na abịara emi mmanụ na abịara eme ka nke ahụ dịwagodo n'akụkụ na anyị ka ga-abịa na nke ahụ ihe gbasara ogbugbu a ichere na gọọmenti a nọ ugbu a mere ihe ha kwesịrị ime ọ na ha na nzọmụkwụ ha na-egosi na ha chọrọ ka a kwụsị ogbugbu a ihe gọọmenti achọrọ kịta abụgodo 2027 ije sekọnd term ha mara ha afọ ya ka na agba n'ọnụ so ya na-eme bụ ka adị sure that na onwe onye emegidere onye ọbụla mana ndị na-egbo bụ ndị Igbo ebiri bụ na ndị Igbo na-enye ha nsogbu so si gburu ha na-aga na-abụ na iwu na 2027 mana ndị Benue abụghịkwa ndị Igbo ndị Plateau abụghịkwa ndị Igbo ebe a na-enwe masaka na genocide a na-akpọ kịta abụkaweghị ndị Igbo ama m na ndị Igbo sokwa mana abụkaweghị ndị Igbo abụkaweghị mana nke na-ekenye ha aṅụrị bụ na ọ bụ ha nọ ndị Igbo mana ị kwadoro etu a o si dịka gasị na imirikite n'ime ndị Igbo nọ n'akụkụ na-achị ọchị na-asị ngwa na onye nọ na ada atụzi ụjọ ọdịda exactly afọ anyị nọkụ n'ogoro afọ so ihe ndị Igbo na-ekịta eme bụ biko onye ngwọrọ nọ n'okwu ụdara agwọ wee gbarụ bịa nke ọzọ n'elu nke ọzọ n'ala ọtọ nọ nke na anyị nke na-asị biko ji na aka ụnụ họrọ ebe dị ụnụ mmata ya ndị Igbo nọ n'ọkụ n'ogoro apụ hatred karịziri ihe ndị a na-eme anya ekwesịghị so ihe ndị Igbo nkịta bụ Trump na-abịa Russia na-abịa Naijiria na-abịa ihe ma biko ha natara anyị ka anyị kiri ume ọ bụ na atụ bọmbụ ahụ na-esofu ka bọmbụ si adị maka banyị ka na-atụrụ from 1970 to 1970 kwa banyị ka atụrụ bọmbụ kịta aka na-atụ anyị spiritual bọmbụ na-atụ biznes anyị bọmbụ bọmbụ a daa n'ebe dị iche iche ka ma na Naijiria ya akọ isi ọnụ anyị si bịa chere nụ gịnị ka na-akwu ya ejikọ ọnụ si ndị a na-akwazi enu mana ọ bụ na-eme etu a aka na-eme anyị ife a na-eme anyị so ọ na-abịa sibịa maka o doro m anya na egwu na-atụ ndị a bụ na bọmbụ ndị Amerịka nwere eto ọ bụghị ụdị bọmbụ atụrụ mgbe ahụ a na-eme maka ama m na ọtụtụ afọ gara aga enwere mgbe a sị na ejidere onye Amerịka na atọrọ onye Amerịka enweghị onye mma etu ha si bịa n'abalị gaa n'ime kampụ wụpụta onye ahụ eji bụ onye Amerịka kpụrụ ya na-abịa ha tupu ndị gọọmenti Naijiria na-ama na-abatara na ihe na espesi anyị eme na ha na-eme na kpo amaghịzi m ka ndị a kwuru na-aba sigbo ndị Igbo sigbo ndị Igbo tụchaa bọmbụ 1967 to 1970 Amerịka ji wee kwuo ụkwara na a ga-atụfu elu n'ofu bụkwara bọmbụ a bụkwara ọbịa ọchọwa onye ọ na-egbu ọ bụkwara bọmbụ nke a na-atụ n'ime ahịa Ogbete ma ọ bụ otu Ọnịcha n'ọkwa bọmbụ nke bụ ọbịa ọchọwa ndị arụrụ ana precision bomb ndị a bụ terọrist ọ na-abụ ejide tata hapụ echi ejide tata hapụ echi anọkọta sị na ha gbara ha nọkọta ma ndị nke nọrọ onye nke ejidere na be vice president kịta mgbe ọ bụ gọvanọ ha niile sochakwa na ndị a na-achụ ndị a bụ obodo adịghị mma bụ ndị a sịrị na a na-abịa Igbo ka ezi ka o ji bụrụ isi ọnwụnwa anyị ka ezi ka o ji bute akpọmasị na ọkụmọnụ nye ndị Igbo kedu gịnị ka anyị mere onwe ihe mebere na Chukwu gọziri anyị ebe ọ bụ na anyị jere ọ bụrụ ngozi so ọ na-ewe ndị mmadụ iwe biko ngwa ka anyị tinye anya n'ụzọ nke ọzọ ụfọdụ ekwuona na Trump na-abịa maka ihe dị n'ala ihe Chukwu ji gọzie ndị be anyị bụ Naijiria ọ eziokwu n'uche nke nke bụ eziokwu bụ na omume ebe Amerịka na-eje etufu bọmbụ ha ma recover something ụzọ ihe na-abụ ha na-abịa ihe bụ ha chi eji bịa bụ ka kwụsị persecution of Christians na egbu ha nọ nke bụ ọ bụrụ na ha mechaa ya ha mechaa etichasị ike naba na ha mechaa ya ha chọkwa ihe ji recover ihe ha ji ndị ọbụla dara na na-emetụ n'aja otu a ka ọ dị so ụzọ ihe na-abụ ha na-abịa ma nke mmanụ ahụ ma mineral resources juru n'ala ha ya akụrụ isi mana dị mbarat na ha ya edozi edozi wee kparakwa anadịna mana ọ bụ na ndị Naijiria na ndị isi anyị kwetere si bịa na chenu ka ekwu ihe ọ dị mma ka edozi ihe ọfụma ndị abịa na akpọ ndị Igbo kpọọ ndị Hausa kpọọ ndị ọbụla si bịa na ka ekpezi ihe ọfụma si gbuzi na udo dị onye ọbụla si ka ihe ka onye ọbụla si ndị ana mana ka njụkwa
anaghị ekwu mineral resources mmanụ dị na ndịda ndị ugwu amekata na mmekata Buhari mere ntamimo ka egwute mmanụ n'ugwu okwe mana gold na ọtụtụ ihe niile dị n'ugwu Awụsa enwerebeghị mgbe emekọtara bọjetị a sị na a na-eme na plan bọjetị a bụ na a ga-enweta 2 kobo maọbụ 5 kobo na ihe a niile dị n'ala n'ugwu Awụsa. Uranium on the day, California on the day, and most of mineral resources in Ugwu Awụsa, but see na ndị Boko na bandit na-achụ ebe a. Ihe bandit na-eche all those resources. Like you said, ebupụtabeghị na budget, o nwere ndị dọkịtara enu. Enweghị otu ozi aba na agba nke dị na south mụ na ka a na-eke. So nke bụ eziokwu bụ na Nigeria adịghị ime for 60 years ịmụ amụbụ ha problem. Sọsọ ọ bụ ha na-egbasara ndị be anyị asịstụ jide ka akwụkwọ. Ọ bụ n'ife ọbịbịa ndị a emezi obodo ma ọ bụ na ya prompt gọọmenti na ka abịa together si oke chenu rise up bịa ndị Igbo kene ihe chọka eme na-akwụsịna chụọ ndị na-egbu mmadụ asị ha oke na ewere nkatụrụ na ahụ ma ọ bụ dozie ya ndị gbasị oke chenu nọ narụkwasịra m ụnụ abịa na maka na m mana ụnụ tụpụ ha n'ife anọ emerịrị onye ọbụla ma onye na ma onye a na fake ọ bụ na gọọmenti bịa together na-asị let us reestablish this nation ka o kwesịrị bụ ka enwee level playing field ihe na-adị oke na onye na-egbu mmadụ itinye nwata ife si ebe n'akwa a na-enwe level playing field na 2027 na-abịa ha na-ekwu ọ bụ na ha bido kịta buru ya n'obi ka emezie ya adịsị ọ bụ na ọ dịcha go level ọ gbago ọsọ ha anyị ka ya were etu ahụ maka ụfọdụ ekwuo na Amerịka tinyere Buhari mụtara Tinubu na Amerịka dịkwa ka ha anya ha ọ dị n'iwepụ onye nka ikekwe na ọ dị ekwe ihe ha kwuru maka na ịma na ọ gara sonyere ndị BRICS ndị otu ihe na maka na ọ bụrụ na ị na-akpa ọrịrị na nke onye iro m ọma ndị m obi mma i chere na nke ahụ sokwu n'ihe Amerịka ji na-abịa nna ife ndị a ji abịa hiri ka m gwa gị faha ejebe uru adịghị and Nigeria bụ the greatest black nation on earth and once ha nweta Nigeria inweta ndị kọzọ dị ha very simple so o nwere ike so na reason ha ji abịa mana mụ ha achọghị ma reason fa kịta ihe mma bụ na ọ bụrụ na ha echọghị idozi Nigeria hapụ anyị ka anyị zuo ike hapụ na akpọkpọ shọpụ anyị hapụ ụmụ ihe anyị na ndị a na-azụ ihe na-azụ bụ ha na anyị ka anyị nọ ilesi anya na-eche isi na anyị na-ewere anụ ụnụ o nwere nke ewere by force egbuzina anyị hapụ na anyị ka anyị nọ epitike cherekwa ka njọ ihe ha na-ekwu abụghịkwa maka nkuru ihe a na-akụrụ ihe na ndị Igbo ihe a na-ekwu maka ndị a na-egbu nke nkuru ihe bụ ihe nke dịrị anyị n'ime afọ na ihe a na-ekwu bụ na ndị a na-egbu si kwụsị igbu ha itinyezina ka ga-asị na Trump sịrị shakuru jine shop mana etu a si nọkọtazie esutaso ndị Igbo dịkwara sef ka ha ya bụ ihe ọ na-atọ ha ụtọ maka a na-ekwu ị na-afụ ndị Igbo esoro na-aba kịta agụwa na ndị ga-aga enwe onye nke sisi kpọta Emeka anyị ọkụ ka o soro gaa enwere ndị agụta ndị Igbo ndị mere ihe na ndị kwesịrị ịga kwuo okwu Trump ga-anụ ọ bụrụ na akpọ kịta ị ga-esoga ga-ekweta soro gaa mma bụ onye izu iru ebe ahụ esi Trump gị biko plan ọdịgoledi ya bụrụ anyị ụzọ wee ruo biko afọ na m na epetika adịghị patriotic chaa epetika adịghị patriotic Nigeria dị patriotic ihe anyị na-ekwu bụ etu a ga-esi mee ya ọ dị mma etu a ga-esi kwụọ ya ukwu warụ maka ọ bụrụ na ogbunigwe ndị abịa ọma akwa nwoke ọma ha nwaanyị ihe na-eme anyị kịta ọkarịrị ogbunigwe ihe na-eme anyị kịta na obodo anyị nọ karịrị ogbunigwe ịpụrụ ahụ ị na-akpọ ụra ị na-atụ egwu ị na-aga n'ụzọ ị na-atụ egwu ịnọkwu na biznes ị na-atụ egwu ịtụwa ahịa ị na-atụ egwu ije ọrụ ị na-atụ egwu asụsụ ebe onye Igbo eche njefe aka ọbụla afa ndị asụ ma ọbụla afa ndị ofe mmanụ so mana ọ dịrị ndị Hausa niile mma ọgwụ mana imirikiti n'ime ha n'ọha aka ụbịam ka na-abịa mana ha laikere ya a na-alaiki ya oji anya ọma ga-elele amazikwa m nke ahụ mana ịma ọbụla na ijụọ m sọsọ idozi be anyị bụ ihe dị mkpa si ha hapụ anyị aka mana ọha jikwa na idozi be anyị ma ọ bụrụ na ekwu esef onye ji anyị na-ekwu emego nke dị anyị n'aka ma afọdụ nke ndị ọzọ nke ka odumba bụ ụnụ kwụsị igbu anyị kwụsị ịkwasị shọpụ anyị kwụsị igbusi Christians kwụsị si dozie ebe anyị ndị Amerịka nọbe ha mana ọ bụrụ na anyị na-eme anyị eti mmadụ mgbu ka anyị na-eti na-ebe onye enyere anyị aka ọ bụrụ na ọ dị enye aka be anyị aka ọ dị mma dịka unu maara otu na-ebiri na-etinye bụ mkpu na-ekpe ya dịka ekpere na-asị Chineke biko ruo ole mgbe ndị Israel nọ na Egypt 400 years ya bụ narị afọ ịnọ wee mechaa mgbe a bịakwarịrị ịzọpụta ha mgbe Chineke bịakwarịrị ịzọpụta ha ụfọdụ ekweghị ekwe o ụfọdụ sịkwa hapụ ha ka ha gaa tawa kukumba
ha na-achị azụ gatawa kukumba n'Ijipt na nke aha dị ụtọ ya bụ na ihe a na-ekwu kịta na ụfọdụ ndị Igbo ekwenyeghị ekwe ụfọdụ na-asịkwa mba enwe nwanne anyị nwoke Joe Igbokwe na-ekwu okwu ihe na ọ na-akọcha onye ọbụla kwuru na Amerịka kwesịrị ịbịa emechakwa ararụ Peter Obi afa Peter Obi tinye n'ime ya si na Peter Obi ka o ji ekwu okwu ka o ji ekwu okwu ọga anyị nwoke bụ Fani Kayode wee sị na Amerịka unu chọọ ịbịa unu bịawa na anyị na ya na anyị ga-anụ to the last point of our blood ka ọ sị na ọgịnị egbe ọnụ a niile a na-agba anọkọta eburu bunye na ndị Igbo ọ bụrụ na asị gị kwuo kịta kedu ebe ị na-atụ anya na ije ha na-aga kịta maka anụgo m na a na-eme ihe na ka etu ị na-atụ anya na ọ bụrụ na isi bido mmewie na ha ga-emetụ ya ọfụma maka na ị na-echeta na 2027 na ndị ugwu ekwugo na ọha wee votu enwere ihe nwoke a ga-eme kịta ka o mete nye ndị ugwu na ọ bụrụ na ọ sị ka ya kpọpụta ndị isi ekwu ọnwụ anyị maara na ha ekwugo ha na Boko Haram bụ ihe ha ji echebe onwe ọ bụrụ na ị nọ n'ọnọdụ Tinubu kịta kedu ihe ị ga-emenwu ma ọ bụrụ na ị buru n'obi na 2027 nọkwa n'akụkụ na ị chọrọ ị na-achịta azụ so far bụ mmụ abịa ememe bụ enye Amerịka ego plen ha bịa na ọ bụrụ na mbụrụ Tinubu enye ha ego plen ha bịa maka ebe ọ bụ na ndị ugwu achọghị ka udo dị Boko Haram bụ ndị na-egbusi anyị na-egbusi ha nwa fa ha bịa ọka na-emeta exist mụnwa mgbe igbu ha kịta sị na mmụọ ghasara obodo ka nọ na-akụ na ndị Amerịka bịa ọ dị mma ọ bụrụ na ị na-anya ịfụ na imirikiti ndị Igbo sịrị Trump biko bịasiwe ike kama na nke ibu egbe bịa kwa ọtụtụ n'ime anyị na-akpọdo gịnị ka ụtarị ka ọ ga-eji bịa mba ọsụsọ mba ọ bara ịfụgo na ụfọdụ anyụ na nshi n'akwa ọ bụrụ na ọ na-aba mba ọ bụrụ na ọ bagburu mgbe afọ gara aga ọ kaghị dị etu a ọ bụrụ na ọ nọkọtakwara baa mbọ ọzọ si mbakwa na ya nụ na eme ka ma ọ bụ ọ nọkọtasị ndị a niile na-eri ego Naijiria ndị niile ego ha dị na Amerịka ndị niile bụ ndị isi Naijiria site n'afọ onye maka enwe vidio nkiriri a na-asị na ofu onye nsogbu ndị isi ọchịchị na Naijiria nwere $67 billion na bankị dị na Amerịka ụfọdụ asị na Trump bido ebe ahụ ọ bụrụ na Trump kwuo kịta asị na ego a niile ndị Naijiria zukọtachara na a ga-eburu bụ echeta azụ etu esi ebunye anyị nke Abacha nke o dewere anyị mgbe ahụ etu a na-anọkọta eme ihe na ọ bụrụ na nwoke ma Trump ma na ihe gbasara anyị na-emetụ ya n'obi ya biko ya bunatawa ego ahụ ana ọ na-ebunata ya mee ka eshọn na ihe ekwuru ka a ga-eji eme n'obodo ga-adị mma nya obunata ya onye ụnụ ya the make sure ịma na ebunata ya ikekwe n'aka n'aka ebe ka ego recover from Obasanjo na Okonjo-Iweala ebe ka damon dị o nwere ifere eji eme na Nigeria ebe ka ego oil anyị dị onwe ifere eji eme oge ma ure na ihe na-ere ngwasị onwe ifere eji eme kwa na eke n'aka n'aka so ihe a na-ekwu bụ na o wetago that money na repatriate ya ịma that they will reroute second time so kedu ihe ọzọ na-ekwu ihe na-ekwu like you said ọ bụ na isi ha eji na-egbo bịa ọmụ na-egbo ọnụ ọ bụ na ha bịa agbanagodo enenu te na ife unu emere ihe unu emere ha ma na-achọ ka ebịa na ha fe echeru ba ya dị mma mana ọ bụ na isi ha ụlọ ọnụ nkịta bịa ndị be anyị nwere ntị ike gọọmenti nwere ntị ike ndị ohi juru everywhere so loan ka a na-eji anata na-egbube anyị ụmụ anyị nọcha na loan ama na oil anyị n'aka anyị ka ọdịnaka ndị eji na loan so ka ị na-achọ ikwu ha ọ baghị uru a na-achọ okwu mma ndị isi esendịrị delegates bụ ọ bụ na mmụọ na-esi m kwuo ha bịa ha kpọ ha nyere kpọchie n'ime nga mana ịma ama ntụnye gị na delegate maka onye ọbụla amago na ị nwere ajọ ọnụ onwe onye ga-agbara plane gị ga-afụ Trump na eru ebe ahụ na ị ga-emebi ya biko ihe anyị na-ekwu bụ na onye ọbụla nọ na ada atụ ụjọ ọdịda ebe ọ bụla anyị anọgo na ana ndị nọ n'elu ya bụ mmiri ga-ebidogoro ụzọ mmawa ndị kwụrụ ọtọ tupu ọ bụrụ anyị nwa nọ n'ala na-abịa na ihe gbasara mmegbu na mkpagbu na nnọgbu a na-eme n'obodo anyị nọ anyị nwa ka ọ dị n'isi kpọmkwem ya bụ na o rugo na ọ bụrụ na asị nke a na-akpọ kama na o kpebigo na onye tu ndị ebe a nyetu ndị ebe a na anyị amasị ya gana anyị ga-asị ya gasiwa ike mana na ọ bụrụ n'uche nke m na ihe m ga-asị Trump bụ
ọ ya gbaa ụja ọ ya gbaa ụja maka na ofu okwuru ekwu na-achịte mbọsị ọzọ kwukwasị ya emeela ka afọ ọsịsa jide onye ọbụla ndị a niile nwere ego ebe ahụ ọ bụrụ na ọ ga-ekechigodo ego ahụ o nwere ike okechie ha chewe mgbe onye isi dị mma onye isi kpakọrọ ọnụ bịara dịka onye ọchịchị Naijiria maka na dịka i kwuru ndị nke anọkịta enyekwa ha ọ ga-efu mmiri bilion niile a na-anata ọ na-efu mmiri so anyị chọrọ ịpịachi ọnọdụ a ka ọ ghara ịdịfe oke mgbe na-adịghị anya anyị ga-ebido na-eme ya na TikTok so that ọ bụrụ na ị chọọ isonyere anyị ị na-esonyere anyị ka anyị na gị na-anọrị ọfụma biko epetike ndị Igbo pịachiere anyị ọnọdụ a na ụdị kedu ihe ha na-atụ anyị maka na ya bụ ihe dịka nwaanyị dị m. Let me say this straight to Trump. I don't know if he will hear it. Like you said, there's agitation about your coming, American invasion. There's trepidation. But I would like to tell you this. This is what you will start in America. Like all Nigerian leaders, their children are resident in America. Repatriate all of them, either with passport or let them go to Nigeria and enjoy the suffering we are suffering. And then anybody that has money in America, check it. If it's not the person's salary, that money, bundle it, recycle it, give it back to Nigeria, not to the government, the Nigerian project. So as there will be repentance from any of them, and also their visa, cancel every visa of Nigerian leader worldwide. Because I know you have influence. You can tell the world they can't travel out of Nigeria. Let us stay together and redo this nation. If they think killing us this will be of help, their children will also die. The reason why they're doing this is because their children are not resident in Nigeria. Their families are not resident in Nigeria. Most of them are advanced citizens. They have houses in America, in London, in every place. Please help us. Do something that will teach them lesson. God bless. Nwa Trump, Okechukwu Trump. Biko ịma na ihe na-enye nsogbu bụ mmadụ nyụọ ahụ ọgbapụ ahụ wesiwe ndị ọzọ mana ọ bụrụ na onye kpuru akwa nyụọ ahụ ihe o kupụrụ ka ọ na-ekurukwa ana m ajụ onye ahụ ike biko mee ka ndị a niile na-abụ ha nyụọ ahụ ebe a ha agbagote ma medical gịnịwa tourism Nigeria bụzi nọmba 1 ndị ọ na-abụ ha nyụọ ahụ ebe a eme na ụlọ ọgwụ anyị ama arụ ọrụ a na-abịa Amerịka abịa UK maka ihe gbasara ahụike ha ndị ọ na-abụ ruo ụmụaka ha ikpopụ ha n'obodo oyibo mgbe mbụ bụ ụmụaka onye a na-akpọga obodo oyibo ga-agụ akwụkwọ nwere ike ịbụ ọ bụrụ dịka na ọ dị isi ka esi ebe a na-ewegara ego kịta ọ na-abụzi onye jide ezigbo ego ọkpọpụ ụmụaka ya ka a ghara inwe ihe mere ya n'ebe a biko chụnata ndị a ka anyị na ụmụaka ha nọrọ ebe a ka anyị mara na anyị niile nọ n'ime ihe ha ọ bụrụ afụfụ ọ bụrụ nke ọbụla ọ bụrụ uru ka anyị niile na-eri. Trump biko ọ bụrụ na ị nọ ihe kwuru jụọ ụmụnne anyị ndị gị na ha na-eme ihe na ka a kọwara gị ọfụma ikwu amaghị ibe ezie. Aha m bụ Mike Onubo Ugwumba ndị Igbo epetike ndị Igbo ekene m unu Trump Okechukwu ekenekwe m unu ka ọ dị mma.